ekenekwa m ndị be anyị abịakwana m ọzọ ka nsị ama biko unu mana ya bụ dibịa na-eme agba ndị mmadụ ọkụ na Enugu steeti nwanne anyị nwoke bụ SS ka ọ gbapụo ya afọ ka unu wee kwetekwana n'ihe ahụ m kwuru agwa m unu sị na this thing is chemical ndị mmadụ na-awụ n'ime na thank God na onye omenala bụ onye made video maka na ọ bụrụ na onye ụka na-anwe ike ọ bụrụ na ndị ori ka gọvanọ eziokwu ma J Park m ga sekwe no arrange not just to tarnish the image of omenala mana this young man na-ekwukwa na-asị na you people should stop tarnishing the image of omenala na-eke nwere ndị eziokwu na-aka nwekwara ndị gịnị ndị nwe eziokwu nọ n'ime data omenala mana you people pụtazi na ewelezi asị na aghụghọ na mpụ na aghụghọ bata n'ime ya bụ ihe wee na-atanishizi image ha so si ka o mee experiment ka ọ gbapụ ede ma n'afọ ọ nwere ndị na-akpọ that in Jerusalem stone because I've been working and been monitoring the event ever since then a na-akpọ Jerusalem stone agbalicha ya itinye n'ime mmiri ya asị gị na-atọ ọnụ gị na ka ị na-atọ ọnụzi ya data ihe enwugide ọkụ o enwugide ọkụ until mmadụ abịa gbanyụọ ya unu watcha vidio ya mgbe m mebuda vidio da mma unu afụ mgbe one boy ekechiri aka da bụ the boy force onwe ya the chin wee wụpụ uwe na ana ebe ahụ ọ wụrụ ọkụ a continue na-agba they have to go and bring water wee gbanyụọ ya maka na onwe ihe dị n'okpuru anyanwụ zoro ezo unu watcha this video na afọ na the dibia in order to avoid ka da sina na onwe ihe o bute bucket gbo ya mmiri welezi dachi nti n'ime ya then welezi osisi wee na-atọ ọnụ to avoid aki ya ile ọkụ were osisi na-atọ ọnụ unu afọzi aka dị ọkụ si wee nwee pum pụọ ihe a bụ the same thing that man na-eme ndị mmadụ so ị na-achọ ịgwa m na ọ na-aha ọnụ kịta anya nwanne mee datin na biya tinye osisi a n'onye n'ozulu onwe ya ochi nke unu na-achọ ịkọwa maka ndị na-asị na datin bụ real na ọ na-ejide ndị mmadụ na awụ na ha ezuru wide ọkụ eji nwe na-achị wonders how ka ndị mmadụ si achị nke ka crayfish ka azụ no brain nothing no maka ọnụ ọsọsọ azụ ka ya etili ya hook na mmiri tụbatala ya na mmiri ọjọọ were ọnụ ya tinye ya o wee jide why do people think like crayfish also crayfish ka ya wee net udo na ọnwụ nọ ọmakpu eti n'ime at the end of the day esokolo ma azụ ma gwụgwọ chigwa amanye n'ime mmiri wee pụta achọrọ m ka unu video SS Power were uche gị na-ene ya wepụ sentiment wepụ bias aside mana onwe ihe bụ na fela sị gịnị if you want to watch the or listen with gịnị an open heart open mind nene na video anụnwa ka unu ghọta ihe m na-ekwu agwa m na onwe ndị tele bagoro na nwunye ka mmanụ o nwere video mmadụ sendele m ebe mmadụ nwetara si na ọ na-amị na-agba ndị mmadụ ọkụ n'aka si na ọ na-eme majik ibe ahụ abụrụ ọgụ ibe ahụ jọs ibe ọ mụtara amụta so nwa abịa taata ka nzukwu ndị ibe ọ na-eme na ada mmanụ na-emebi omenala ndị Igbo aha ndị Igbo ọ na-emebi ọnọdụ na ime ọbịa ahụ ọnụ ọsị na ọ na-eme majik amara nwa ya debe ahụ ọdatị na o mere butere nwere nne maka na onye aka ya dị ọcha ka ọ na-ebu ori na-eme ụmụ mmadụ intimidate si na bazuru ori o nwere nke o debere n'elu a na-akpọ nwanụ datị na o debere n'elu bụ n'imi ka a na-abịa ọ gbalịa n'imi onye na control the thing ọ dịzighị fụ ma ọ dịtị na-egwu ma ọ bụla dịtị na-egwu nwa nya nwa na control datị ya na-ekwe na n'imi ya ga dịtị ya amara m ndị Igbo ji awụli Igbo ibebe datị na o mere ọ na-agba ụmụ mmadụ ọkụ n'aka ọ bụrụ nwa ka a na-agba ọkụ anwa ya dịa mma ebe ahụ o mere bụ simple thing damanụ kwesịrị ebe ahụ ọ nọ n'obodo ebe ọ nọ o kwesịrị ijide mana akpụti etili ibe arụ nwatakịrị ahụ bara ọkụ n'aka o je triti nwatakịrị ahụ maka na aka nwatakịrị ahụ dị ọcha ka onye mebụrụ ọbịa na anị ọ mara onye dị akọ nya zuru ori nwere dat stonu kenye n'aka nwere eti n'ime si ya mewe aka na mmiri ahụ mmiri nwụziere ọkọzụ na nwatakịrị ahụ zuru ori ahụ ọ na-abụ nwa mmadụ mmiri ọkwa na-agba nwa mmadụ na rịrị ọnụ rapị na-asị ya bụ eziokwu wee ma ya nwere ibe o mere so n'ibe o mere ka chọrọ nzukwu ibe anụ bụ ka ndị ibe azụ fụọ mọfụ aka mmadụ nke anụ bụ mmiri dị ibe ndị nke mfọ mọfụ aka mmadụ bụ nka ụnụ bụ ife ndị o mere ndị emebi omenala Igbo na-emebi omenala Igbo na nkịtị so ebe ahụ o mere bụ ebe a so nwere onye ndị ahụ na-azụrụ ori nwere ezuru ori
ife anụ abụ video tiyo ife anụ abụ mmiri biyo ndị onye bụ dị na ọbịa ọsọ ndị a batinye akaba na mmiri ahụ ka a na-eme aka na mmiri azụ n'ọfa nọ n'ndị ori kaba ma ya mete aka na mmiri na ọma mmadụ tiezi aka na mmiri ọka na-akpọnwa mmadụ ọ na-asụ onye ahụ zuru ori ọka na-akpọ onye ahụ ọ na-asụ onye ahụ zuru ori ọka na-asụ onye ahụ ọ na-asụ onye ahụ zuru ori the mmadụ kwesịrị ka eji ejidere ama na omenala ndị Igbo na-emebi ngwa onwere onye zuru ori ebe a na ọ na-ebuli ka ọ na-enwe ọkụ kwụsị na ọma mmadụ zuru ori ibe ewudo ọkụ tilili na menwekwu mmiri bụ onye onye ụmụazị ahụ na-agba ọkụ na-agba ụmụazị akwụkwọ n'aka nwanna ụmụazị a n'aka wadị ọzọ na-agba ọkụ n'aka n'aka nwa nwere onye mfụla na vidiyo sadịlị ma akpa ya ọbụna na ọkụ elirisi gị aka ọkụ elirisi gị onye ahụ aka ebe ụmụlụ mekenekwa mụ na amam niile esigo the video niile akili ihe nene kaba arụ na eshiela ya na subscribe kwa na this channel ka iyo nkwa n'ike na-enweta notification mgbe ọbụla itili video ọfụ mgbe na-asị ebe ọbụla na-ene na anyị udo dịle nwoke udo dịle nwaanyị biko ka ise isikwa m na channel a ayụkọghara wee na-ekene unu maka na 11,000 subscribers I cross wee na-asị ka ọ maalụ onye ọbụla na mma 11,000 strong family dịrọkwa n'izu ọ dịrị ize wee na-asị biko ka ị nekwa na ekwu na-akwadokwa na anyị na subscribe nkwa nnenene anyị na-asị na ọ ya dịle onye ọbụla niile mma ka anyị nwere n'ụzọ bye.